Ilu isi nke abụọ amaokwu nke mbụ ruo na nke 10. Nwa m, ọ bụrụ na ị nara okwu ọnụ m niile, ọ bụrụkwa na izobe ihe niile m nyere n'iwu n'ebe ị nọ, ịtọrọ amamihe ntị gị n'ala, wee wezụga obi gị inwe nghọta. Ọ bụrụ na ọ bụ mmata ka ị na-akpọku, ọ bụrụkwa na ọ bụ nghọta ka ị na-eweliri olu gị elu, ọ bụrụ na ị chọọ ya dịka ọlaọcha, ọ bụrụkwa na ọ bụ dịka akụ zoro ezo ka ị na-egwupụta ya, mgbe ahụ ka ị ga-aghọta egwu Jehova. Ọ bụkwa ihe ọmụma ka ị ga-achọta, n'ihi na Jehova na-enye amamihe, n'ọnụ ya ka ihe ọmụma na nghọta si apụta. Ọ na-ezobere ndị ziri ezi nzube ihe. Ọ bụ ọta ndị na-eje ije n'izu oke nwere. Iche okporo ụzọ niile nke ikpe, ọ bụkwa ụzọ ndị ebere ya ka ọ na-edebe. Mgbe ahụ ka ị ga-aghọta ezi omume na ikpe, na n'izi ezi niile, ezi ụzọ ọbụla, n'ihi na amamihe ga-aba n'obi gị, ihe ọmụma ga-adịkwa mkpụrụ obi gị ụtọ. Ka ọ dị oge ọzọ, ka emesịa.